Okay, Jana is there. Oh, do membo. Huh? Ndemu abara. Onde jaro. Emu ha mere no. Ihe obuna unu choro bụ ego a ga-eri. Eh? Nye me ego nkan poke na. Hey! Kemo kina ji na kweza. Ni ife na agwa ife abụ ife mfo na nno n'anya. Kemgbe ibidokwara we zawa Joseph. Afọ ha amadi. Aka ji we buo chanti. Adịgoro nwa. Ndụkwa. Irosogo ife ịgba. Na edie tagbara ngo. Nde. Urunde. Ya ba we ba. Ya. Ụmụ agbọghọ agba m okirikiri. Nke ime ụgbọ a na-anwara ụna. Ojemba nyere gị. Hey! Na ụlọ ọrụ ahụ nwunye ndokwe na ọnwa. Ewobe nwunye ndokwe. Anyị bụ ụlọ ndokwe. Nwoke ahụ si. Ndokwe, ya were ndụ. Ndokwe. Chere ka m bịa. Ugo na ma bịa. Abi. Afọ wala ma ya dola. Hey! Otu kule. Luyo fufu nani? Ya ko faka. Well you kugeru. Wala ko kugeru piyo faka nani. Sister. No. Egoshi kubu she. Awun onyara. Awun onyara. Iga kupa ni ubu sha awun onyara. Onyara. Na akwa. Aso mkifi chuna. Siere di venye di mambada. O kwesịrị ịbata ebe a echi nye ụkwụ abụọ ga-elu na-eti ka onye ụlọ mata a na-eri ime. Nke na-enwere ego nne m na-ere. Mechie ọnụ nwa obere oge akwụọ m ya ọ daba nye m. Chidi were n'ego. Ime ọzọ. Ka ị ga-ejiri eri. Ego a ga-eji zụrụ ụmụaka ha ga-eji eji ụlọ akwụkwọ. Ya ewere ya jeje gbaa pool. Pool ọmụma ụlọ ọgbaga pool. Pantry from 4, pantry from 5, pantry from 6. Were kwere. Kwesịrị. Enwekwa ihe ọ ma